viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy fears than go to or if them or Makaju. Abu only seen to Ajan go to ordinary temple. Lugaz only seen to Ajan ordinary restoration evangelical mission. Issue quite the way better prayer and the laws of sowing and reaping. Prayer and laws of sowing and reaping. Ihe na-achịkọ wada gị maka ndị ekwenyere n'ike dị n'ekpere ma ọ bụ ịga ọfọ ma ọ bụ ịchụ aja. Echefukwana na nkụzi anyị kụzigoro anyị gwara gị na ekpere ịga ọfọ na ịchụ aja bụ they are all prayers. Maka na ịchụ aja abụrụ ịmanye mmụọ, ọ bụrụ ịmanye Chukwu. Ọ show appreciation ma ọ bụ ịyị ụmụ mmụọ ka ha nyere gị aka wee gboo mkpa nke ma ọ bụ mkpọ nke ọzọ. Ọ bụrụ ịgwọ ọgwụ bụ ihe bụ shortcut which in a temple anyị anara agwọ ọgwụ. Maka na ịgwọ ọgwụ bụ na ị chọrọ ka ị bypass ya nature, ị chọrọ shortcut. Ma ọ bụ ịgwọ ọgwụ bụ jungle justice. Na mmadụ mejọrọ gị, ị chọrọ ka ị kpesara mmụọ, isi ka esi gbuo onye asị gbuo onye ahụ ozugbo. That is jungle justice, and onye abụ ihe ọgwụ na-alụ ndị na-achọ shortcut. Mana ihe anyị na-eme na temple bụ ịchụ aja. Ịchụ aja aja dị iche iche, nwere ụzọ dị iche iche eji achụ aja. Ịchụ aja n'ikpe ekpere na ịga ọfọ bụ ofu ihe, because you pray ma ọ bụ na ịgọrọ ọfọ make declaration ma ọ bụ na ịchụrụ aja to ụmụ mmụọ, you allow ụmụ mmụọ to take decision. It might not be immediate as case may be. Sometimes it might still be immediate. Mana you allow them to pass the necessary judgment, follow the normal natural principles. So ya kpatara na ịchụ aja ịga ọfọ na ikpe ekpere nwere any after effect. Ị ghọtara ya? Yes. Ihe kpatara na m adịghị agwọ ọgwụ abụrụ na m amụrụ ihe one or two enwere ike iweta gwọ because I want to live long. I have children and stay long for more. So for that reason, ihe kpatara na m adịghị etinye aka na ịgwọ ajọ ọgwụ bụ na o nwere after effect because you are bypassing nature. Yes. Ngwakwa gị na ihe ọbụla nwere any action nwere equal reaction. Onye nwa bụ ihe dị ya. Mana aja enwere consequence because aja is just appealing. It's like you have a case with the government, ma eji government mere gị ma ọ bụ na inwe case na ya ma na mmadụ mejọrọ gị, you report through civil method of police to court. You got that? O nwere any consequence. Mana mgbe ọbụla mmadụ mejọrọ gị, you take a law by your hand. Use jungle justice. Tie onye anwa to stupor ma ọ na igburu onye anwa egbu. If na gọọmenti wee bata, if na law abata na ya. Anyị chọka nkọwara gị. Ihe ji abụ na awụ nta nkọwa na m akọwa details bụ so that maka na mma na nwere ụfọdụ ndị na-eso m ka nọ na kindergarten level na spiritual understanding. So we are always trying to carry everybody along. So ịghọta ihe batara njisi na ike dị n'ekpere. So because na aja ọbụla a na-achụ comes with prayer and the request. It could be prayer for gratitude, thanksgiving. It could even be prayer for maybe for your needs. So nwanne na-ekpe ekpere na-achụ aja maka na ike dị n'ekpere, ike dị na-achụ aja. Ka bụ ihe chọrọ ịghọta. Then na-achọ ka nkwụwaziri ihe gbasara law of sowing and reaping. Ọ bụrụ na n'ikpe gị ekpere chụọ aja gọọ ọfọ chọọ ihe ị chọrọ, kpebie ihe ị chọrọ ka mmụọ mere gị. Enwere the laws that governs the universe. Nke bụ eziokwu na mkpagha ọbụla iji bịa n'ụwa na ụmụ mmụọ ndị ga-emere ya grant ya request is already here in this gross material, the world, the universe. Now, o nwere some request ị ga-eme ka ma prayer ma ọ bụ aja ị chọrọ ka mmụọ mere gị. Mmụọ chekicha ya life ma ọ bụ ihe ị deserve. Ọfụ na ị deserve this thing because of nke a ma ọ bụ nke ọzọ. O nwere ihe ya bụ na niile so negativity in creation. Then you will receive negativity. Onya ka nna akwụwara ndị mmadụ bụ na ị na-achụ aja kwụba aka gị ọtọ. O nwere ihe bụ nsọ ana. Avoid those things bụ nsọ ana because those things bụ nsọ ana ga-attract anger and darkness towards your direction, and those anger of ụmụ mmụọ imejọrọ and darkness here, the consequence ka m gwaburu gị na every action nwere equal reaction. Now any abomination a committee or evil a committee where the repercussions here, and that repercussion of consequence will bring darkness
to your direction, then obugoro ore that blessing na be your path, that they can block it because you deserve there. So nke mbụ bụ ịchụ aja, ikpe ekpere, yọọ mmụọ ka ha mere gị ihe with your wish. Connect your onwe gị to any altar you connected yourself with for intervention. Maka na enwere altar ị connect onwe uto na-ekpe ekpere, na-achụ aja, na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla. Then for you to receive those good things in your soul, you have to sow good things. Galatians 6 verse 7, and I quote, said, God can never be mocked. Whatever you sow, so shall you reap. Sometimes, other enough, you say, na-enyere spiritualist ga-ego ka ọ rụọ ọrụ ma ọ ka ọ chọọ ọrụ ga-aja nke ma ọ bụ nke ọzọ. Onye a nwere ike ịrụ ihe o kwesịrị ịlụ, kwubi okwu o kwesịrị ikwubi, mana from your own part, gbaa mbọ ka ịfụ na ị na-etinye aka n'ihe ọbụla bụ ihe ọjọọ. Zeere ịkwafu ọbara n'ụdị ma ụdị ọbụla intentionally. Ọ na-eweta consequence. If I withdraw your mind to the word e kwuru na Bible, ebe those elders, when they committed the dastardly act, has said, let the blood be on their head and on their children's head. So here for you to be able to attract these goodies of life, you must put yourself and connect yourself with beings from the light region. You must have positive mindset. Man, ọ bụrụ na ị na-eso badness in creation, definitely you will connect yourself with spirits from the dark region that will associate themselves with negativity. Definitely, it must flow back to you, the originator. So what am I saying is, ihe ọbụla ị na-eme na ndụ a, anya ufi akọna gị, ị ga-agba mbọ jụọ onwe gị, ihe a etu isi emeso ndị mmadụ, ọ bụrụ na emeso like that, will you be happy? Intentionally, ịchọna ka imejọ mmadụ, ịchọkwana ka imejọ onye rụrụ gị ọrụ, onye ọbụla rụrụ gị ọrụ, ihe ọbụla gị na ya kwuru, make sure na ekwuru ya, because a worker deserves his wages. Now make sure na irire ego mmadụ ma ọ megide mmadụ intentionally, gwa onye ahụ na onwere ihe ọ ga-eme. I can tell you, over some certain lifestyle you will avoid ma ọ bụrụ na ị chọrọ ka ụwa tọọ ọrụ gị kwute. Eziokwu akọrọ mmiri na-achọ ịgwa gị bụ na ezi ihe ọbụla i mere n'ụwa, ị ga-anatarịrị ụgwọ ya. Ọ bụrụ na ị natara ụgwọ ya n'ụwa, ma maybe you live a long life to be able to receive the benefit of that your good actions. In your next life, you continue, you will repeat. Nwa ama eji nata gị ụgwọ. Ọ bụkwanụ na ị na-eso badness in creation dịka igbu mmadụ, o nwerekwa ihe ọbụla ị ga-eme na-abụrụ izere ihe ọbụla bụ alụ. Izere ihe ndị a so that ka ị ghara irip ya at appointed time. Ị bụrụ nwoke zielu nwunye mmadụ, ọ na-ana mmadụ n'iyi, iju onye ahụ, are you married? Ọ sị gị na ya adụrụ married, then ọ bụzie na ọ sịrị asị nke ahụ gbasara ya, mana weda ma ị ga-ajụkwa ya ajụ, iwu ji gị n'ikwesị ka ị jụọ ya. Ntị ọ dịkwa, maka na o nwere onye ị ga-ejekwu nwunye ya, especially ọ bụrụ na the man bụ onye na-asọ nsọ. Ntị ọ dịkwa, ọ bụrụ na that particular nwaanyị ahụ, nwoke ahụ ejekwu nwunye bụ onye na-asọ nsọ, adịghị edina nwunye mmadụ, idina ya nwunye inwego problem. Etu a ka ọ dị, na ị nwere ike je dina onye onwere ihe o mere gị, that is onye ahụ onye ya emejọrọ gị, for the fact na ọ dị emie mmadụ, ọ ya ebu mara gị back. Enwere ọtụtụ ihe na-eso na ndụ a. The law of sowing and reaping is ready, ever ready to pay onye ọbụla in its own coin. Ọ bụrụ family, etu akwa dịkwa na family, o nwere family forbidiri na ha adịghị egbu mmadụ, na ha forbidiri ya, isi ha adị atọ na mba, isi ha anarakwa ịlụ ọgwụ. Ya bụ ezinụlọ n'ụdị ndị a, duto na ọ bụrụgo ntọ na atọ na ya bụ ezinụlọ, i wee sị ka i were isi ha chụọ aja omele. In fact, i nwere ike na-achọ ka i yuzuo isi ha by fire by force, tinye na nsogbu, because ị ghọtara. Ma ọ bụ etu ego anyị sị ka i megide ha, especially na that particular family adịghị emegide ejidọ mmadụ achụ aja.
maka na iji mmadụ chụọ aja bụ aghọtara or ignorant. It will not take you to any higher vibrations or dastardly act. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ make sure na ị na-sow goodies in creation, especially ịkpacha n'anya. Nobody is perfect. They might step on toes knowingly or unknowingly, but intentionally hurt somebody that did not hurt you. Gbara ya ọsọ because of law of sowing and reaping. Agwago m unu in my previous lectures, there were laws of retributive justice. There were law of sowing and reaping. Yes, there were many laws. I go in my previous lecture, the laws same well. Yes. So whenever you are living in life, na-echugo aja, go for ma ihe niile kwesịrị ime, present your prayer request. Then kabakwa arụ from your own side. Ka ị ghara ịbụ na imetara ihe ga-eme ka e deprive or gị ịza gị that your prayer request. Yes, by you try to be a joy giver. Ọ bụghị ana na ị nọ n'ụwa na-atry etu ị nwere ike ka ị make this place a better place. Your intention is always to give joy. Your intention is always to do saraka. Good things in na-eme we brought good things. The universe will pay you with goodies. Ụfọdụ na-amụrụ na ọ bụgoro na anyị jee na mmiri dịka anyị eje na this morning jee kpee ile ọma na mmiri. Ịma na those azụ bi na mmiri na ihe niile bi na mmiri ha zara ọrụ m ilo, ha arụrụ ọrụ m ọrụ ọbụla. But me going that place ịga mesaraka bụ joyful activities. Ana m eme ya maka ịfụnanya m nwere n'ihe Chukwu kere. And for the fact na m ụlọtara maka na ama na azụ m na mmiri enwere ubi ma ọ bụ ọba. Some of those sweet things m eji wee je there. Ọdụrụ there naturally. So whenever they see those things m wetara, ha mana na onwere ife ha rụrụ m. Therefore, it's an act of love. Ọnọdụ ka the same way ndị mmadụ na-eje were ego nye charity ma ọ bụ nye motherless baby. Those motherless babies are all ji ha alụrụ ọrụ ready. You are not even indebted to them or eziokwu. So whatever you are doing, you are doing it out of love for humanity. In a mere act of love for ihe Chukwu kere. Is it the same measure? So whenever I show love to environment, show love to even animals, to love because those things did not hurt you. Onya bata no ụfọdụ ndị dịgoro advance in spiritual knowledge. We go again that those creatures then we need the protection. An example, the law of animals. You want to eat them for your own nourishment as a human being, so be it. It's allowed. Because human being is higher spiritually. Those animals is under us. But if the purpose of killing it is for betterment, but nutrients and rest of them they involve, so be it. But not out of hatred. If not hatred, because their intention was what counts. The intention is what counts. So whatever you are sowing depends on what you will reap, depends on what you sow. So what I'm telling you in essence is this: as you are praying, as you are doing your saraka, as you are doing all your spiritual sacrifices, make sure that what we are putting character-wise commensurate with those good things you are expected. If not, those your negative activities could pose a challenge to those good things that are supposed to come back to you. So, even if you are spiritualist and make some requests on your behalf, how you comport yourself from your own end also counts. Always bear it in mind that it is law of sowing and reaping. That if you want this world to be a better place for you, try your possible best not to be a cause of pain to your fellow human being, to entire creation. Try as much as possible
to make this world a better place. Because the universe is watching. The laws of nature that you will pay everybody in his own coin is there watching. Because whatever you sow, what you reap. In computer, we call it garbage in and garbage out. Whatever you give is what will bounce back to you, the originator. The world is just very simple. Kick a ball on the wall, it bounce back to you. That is how creation is. So if you really want good things in life, always have this good thought, good longing, good intention. I'm not saying that you will be friend to evil people or everybody that comes around. No. You wish number 6, use your sense. There are some people that are not behaving the way you behave. Systematically avoid them. But don't hate them. Systematically avoid them. But you don't hate them. You will not. But whatever the person is showing negative, definitely it must flow back to those evil doers. But I can tell you, once you keep your thought pure, I can tell you nobody can kill you. Yes, nobody can harm you as long as you are not harming others. Then, because those supernatural forces and those altars you link yourself, for the fact that they are speaking for you, that this person does not deserve negative things because he doesn't engage himself in negative activities, so that you will not find one thing. So from your own end, you keep your hands pure. Then whoever that want to destroy you will destroy himself. The laws of sowing and reaping is there to take care of that, because you already know that you from your own part that you don't kill, you don't harm people. And for the fact that you don't harm people, anybody that want to harm you, your forces will send it back to the person. That is important of keeping your hands pure. If you really want to benefit from those good longing, good prayers and good sacrifice you have made, remember, prayers, sacrifices and rituals, those things is those activities you need to do to establish bonding between supernatural forces. We call it PR, personal relation. Building personal relationship with your ancestors, your spiritual forces, and all your instruments, your spiritual associates. In as much you build personal relations with them, then try as much as possible in your life not to be embodiment of wickedness. Once you are living aright, I can assure you, no man, no woman will prevent you from reaping good things you have sowed in creation. Let me stop here. If you have any question in today's lecture, or you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 871. Ekenego m ndị na-esonye anyị na live program. Asị m ka Chukwu oke pụrụ ime ihe na-egozi unu ma gozi unu oke. Asị na ụnụ ma anwụ na-ama nwụchu na ụnụ ama efuchu. Na onye fụrụ unu cheta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee unu. Asị m na nwa onye ahụ ọzọ ya anwụ. Asị m na ama eji isi unu wee chụọ aja. Onye isi unu na-awa aja ya were nke chụọ. Onye checha ihe ọjọọ ya eme unu ya ma onwe. Asị m na unu gbuo n'ihu na unu ga-egbute mma, unu egbuo n'azụ unu egbute mma, unu egbuo n'aka nne igbute mma, igbuo n'aka ebe igbute mma. Asị nka chi taa bụ afọ fọtara unu ihe ọma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ikere niile si n'aka ya bịa. Ka emesịa ka ọ dịkwa na echi n'oge awa nke eziokwu. Udo dịrị unu.